Avutu Olengalaba Avutu Olengalaba Amaiteghete. Avutu, a village in Obowo, is bordered by Achara Obowo, Umariam Obowo, Ehume Obowo, Umunachi Obowo, Umuwawa, and Umuahia South LGA of Abia State. Udo, Obizi, and Obowo, all in Ezinhite LGA of Imo State. Avutu traces its roots to the Okunansu lineage and proudly carries the slogan Avutu Olengalaba Olengalaba Amaiteghete. Avutu Olengalaba Amaiteghete. Historically, the people of Avutu have been renowned as skilled farmers and fearless warriors, excelling in the craft of making local guns. These attributes made them highly valued by neighboring villages, who sought their assistance in conflict. Their legacy of craftsmanship and bravery continues to be a source of pride for the community. His Royalty TPM living here for me, the traditional Prime Minister and that traditional ruler, the kind of the autonomous community. Can not find Avutu Olengalaba Amaiteghete. Avutu no kwani Obowo, Imo State. Mine meta Egbe-Nkwu Avutu. Aiji ana eme omenala njiri mara anyi.
otu ndị nwaanyị ji were nkwụ were kpọrọ ihe. Anyị wụkwa ndị na-eme nka. Anyị na ndị anyị na-akpọ ejikwa egbe eme aga egbe ọhịa. We are traditional hunters, very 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 unique ones. So anyị ji akpụkọ ya akpụ na-eji eme nka. So onye Avutu ọbụla na-eme emume Egbe-Nkwu, na-emekwa emume ịwa akwa. Mana ihe anyị mere taa wee Egbe-Nkwu kwa na njirimara anyị na Avutu. Ọkwanye naanị otu emume a n'ụdị ya n'ala Igbo. Ahụtụbere m ndị na-eme ụdị emume anyị a n'otu anyị si eme ya. Si kemgbe Avutu furi anyị yọrọ ụwa hụ emume Egbe-Nkwu. Ndị nwe m yọkwara ụwa hụ emume Egbe-Nkwu. So Egbe-Nkwu efu ile na gboo maka Chukwu kere mmadụ ka iri ya n'ụdị ya, ụdị asụsụ ya, n'ụdị njirimara ya dịka omenala ya. So ndị ọbụla Chukwu kere o nyere ha omenala ha n'ụdị ha ga-eji wee na-eme. Ọkwa n'otu ahụ otu Avutu si wee dịrị kemgbe na-aga n'ihu. Ana m eji n'aha ndị dịka na ọdịmma autonomous community na-ejikwa n'aha Avutu Olengalaba Amaiteghete traditional ruling council na-asị na emume anyị na-emeta ahụ emume Egbe-Nkwu Avutu. Anyị na-eji ya na-enyefe ụmụ Avutu niile n'aka Chineke. Anyị na-eji ya wee na-asị Chineke imena. Anyị na-eji ya wee na-asị Chineke bịa lekwa ụmụ Avutu ọnọ n'ụlọ n'ọnọ n'ama. Ndị okele anyị, ndị ọgọ anyị, ndị enyi anyị, si Chineke gọzie ha. Chineke gaa n'iru were ụmụ Avutu kwara ngwa ọrụ ebe ọbụla ha nọ. Chukwu mepere ụmụ Avutu ụzọ ka ha na-akpata ego na-ewelata n'ụlọ were ya na-emepe Avutu. Ụnụ hụrụ na Avutu kwa abịakwa n'akụkụ Obowo anyị ebe a gba gburugburu ọ dịwakwara onwe ya. Unu ga-ahụ otu ihe Avutu na-esi adị. Chi anaghị eji eje ebe ọkụ na-enwe ebe niile, mmiri ede, ihe niile a na-aga n'anya ya. So anyị na-ayọ Chineke si ya biko n'ike na ebube ya dịka o ji wuru Chukwu onye tụrụ ntọala Avutu Olengalaba Amaiteghete, si Chineke biko gaa n'iru hie anyị aja n'ukwu, gaa n'iru nọnyere anyị, gaa n'iru kwado anyị, gaa n'iru gwara anyị kwara ngwa ọrụ, gozie anyị ọnọ n'ụlọ na ọnọ n'ama. N'ime ihe niile Chineke ekene niile otito niile awụrụcha sọsọ nke gị site n'aha Jesus Christ bụ onye nwe anyị. The most celebrated cultural event in Avutu is the Egbe-Nkwu Festival. Unlike any other festival in Igbo land, the unique celebration was created by the people of Avutu to honor their heritage as warriors and farmers. The festival is held annually with two key events, Egbe-Nkwu Avutu on the last Eke Market day in August and Egbe-Nkwu Avutu on the first Eke Market day in September. The celebration takes place at Eke Avutu, the village square, where each kindred displays their cannons, often over 30, fired at the beginning of the festival to mark Easter.
Both men and women, dressed in vibrant attire, perform acrobatic feats, demonstrating their physical prowess. The festival is purely for entertainment, with no religious affiliation, and welcome friends and visitors from far and wide. The ceremony is often opened by the Eze, who leads a procession through the market square. Traditional elements of the Egbe-Nkwu Avutu include bicycle, kegs of wine, palm climbing ropes, machetes, and locally crafted guns, all of which add to the spectacular and excitement of the day.
Long live Avutu Obowo. Long live Avutu Amaiteghete. Avutu.